Ndị ọma m, ekele m unu, ndị m ji aba, ndị na-esonye m wee na-atụ ilu Igbo wee na-edebe ya ka ilu anyị ghara ifunarị anyị, ka anyị na-ekwu okwu, ka anyị nwee ike wee na-atụnye ilu Igbo na ya, maka na unu ma na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu ka o wee tọọ ụtọ. Ilu anyị taa wee sị na nkụ dị be ndị na-eghere ha nri. Nkụ dị be ndị na-eghere ha nri. Enwere ụzọ abụọ eji atụ ilu a. Oge ụfọdụ ị ga-anụ na okwu dị na mba na-eghere mba nri. Ọkwa ofu ihe aha. Nkụ dị be ndị na-eghere ha nri. Nkụ dị na mba na-eghere mba nri. Hụrụ ilu a, ọ dị ezigbo mkpa. Ilu a bụ ilu anyị niile kwesịrị ị na-echeta mgbe ọbụla, maka na n'ihi ka ọnọdụ si wee dị, anyị nọzi na mgbe mmadụ ga-anọrọ ihe onye ọzọ nwere a na-agụ ya. Ihe onye ọzọ anya ya agaghị adị na nke o nwere. Ọ gaghị eji nke o nwere wee kpọrọ ihe, dịka a na-asị na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbataobi ejiri ya wee kpọọ ahịhịa, agbataobi egosi gị ka esi eji ya bụ ụba wee mee ihe. Anya anyị na-abịa ụdị ebe ọzọ, anya anyị na-abịa obedo na nke onye ọzọ nwere, anya anyị na-abịa obedo na nka onye ọzọ nwere. Anyị achọghịkwanụ ka anyị jiri nwayọọ mụta ya n'obi ụfụ ma n'obi ọmụnwa ka wakazi njọ, kedu ihe nke m jiri dị otu a, mana ichefuo na nkụ dị be ndị na-eghere ha nri. Nke onye nwere, nke onye na-eme ka eji amị ya. Ihe onye na-eme ka ngọzi ga-esi na ya wee bịara ya. Kedu ka ị si edebe nke ị nwere? Kedu ka ihe dị be gị si wee tọọ gị ụtọ? Kedu ka ị si wee nwee obi ụtọ na nka ahụ ị nwere? Kedu ka ị si eme nchọpụta wee na-etolitekwa wee na-etosi ike na ihe ahụ ị mara eme, ka ị kwudoro ofu ebe wee chere na n'ihi na ịmụtago ofu ihe ọ ga-adịziri otu ahụ gaba? Kedu ka ị si amụta wee na-eto wee na-edebe wee na-ahazi nke ị nwere ka o nwee ike wee ghere gị nri? Maka na nkụ dị be ndị na-eghere ha nri. Ị na-amụtakwa ihe, ị na-edobekwa nke gị, ị na-atinyekwa uchu na nke gị, ị na-eme ka nke gị wee mụbanye, ka ị na-enebe anya naanị na nke onye ọzọ na-eme. Maka na ihe ị maara, ihe ị na-amụta, ihe idobere nke ọma, nkụ idobere ọfụma, oge ọkọchị ka ị ga-eji wee sie nri na oge udu mmiri, na ọ bụrụ na ịwụsaghị ya n'ebe naanị mmiri ga na-ama ya. Nke a bụ ilu anyị kwesịrị itinye uchu n'ime ya. Anyị kwesịrị ichemi ya n'echiche. Anyị kwesịrị icheta mgbe ọ dị ka ụwa anaghị agasịrị anyị ka anyị si chọọ. Cheta na nkụ dị be ndị na-eghere ha nri. Ilu a rụtụkwara aka na ka anyị si eme n'ihe gbasara anyị bụ ndị Igbo. Ihe gbasara anyị bụ ndị Igbo taa maọbụ ndị ojii bụzi ihe ọjọọ. Nke ndị ọcha kazi anyị mma. Ihe ọbụla bụ onye ọcha mepụtara dị anyị mma, ma ihe ọbụla bụ anyị nwa mepụtara, anyị na-abịa anyị jiri ya wee na-eme akaja. Dịka ọ ga-abụ isisi sụba Igbo asị gị nwa na asịsị sụba Igbo ọ bụ na bekee adịrọzi mma. Asịghị m na bekee adịghị mma, mana cheta na asụsụ anyị na ihe ndị ahụ eji mara anyị bụ mma anyị. Ọnyanwa bụ na nkụ dị be ndị na-eghere ha nri. Ọ bụrụ bekee asị make use of what you have, be contented. Contentment abụghị naanị na ị gaghị eto, ya bụ na afọ jugu na nke ị nwere. Ọ bụrụ na afọ adịghị gị mma na nke ị nwere, ị mara na amaghị m ka ọ ga-adị. Ebunyegoro gị nke ahụ ị na-enedo anya, ọ gaghị etoju gị afọ. Nke onye ọbụla nwere, nke onye ọbụla mara eme, ngọzi ga-esi na ya wee bịara ya, na ọ bụrụ n'ezie na ọ haziri ya wee dobe ya nke ọma. Aha m bụ Amarachi Atama. Ekele m unu.